Bịanụ bịanụ ụmụ Chineke, ka anyị kpọọ isiala nye ya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 23 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị ya na iji wee nye ya ekele n'ụzọ pụrụ iche maka ngọzi ya niile, ebubie na amali ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile. Ka anyị na-ewelukwazi onwe anyị, ezinụlọ anyị, atụmatụ anyị niile dị mma nke ụbọchị tata na-erunye n'aka ya, wee na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunyekwazi na masị n'ụwa ezumike mkpụrụ obi Charles Iro, ọ bụ nne na nna ya na-ayọ ekpere n'ụwa. Anyị na-ekene Chineke na-ayọkwazi ngọzi ya na ọgwụgwọ nsị ya n'isi pastọ anyị Fada Jose Herare, ọ bụ ndị Charismatic Group, ezinụlọ Sa Ugochukwu duru na Eziada Anduru, na ịrụnyekwazi masị n'ụwa iji wee kene Chineke n'ụzọ pụrụ iche maka nnọnyelụ ọ nọnyelụ Anduru, o wee gụchaa akwụkwọ niile nke ọ gụrụ wee bụrụ Doctor of Nursing, na-ayọkwazi nchekwaba n'odudu Chineke n'isi ezinụlọ ha. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
anyị yọọ ayịyọ. Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Were obi ọma lekwasị anyị bụ ụmụ ịhọtara ahọta anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Olee mmadụ nwere ike ịmata obi Chineke, ma ọ bụ onye ga-aghọta ihe Chineke bụ n'uche? Echiche nọ mmadụ n'obi abụghị ihe a na-atụkwasị obi. Ihe anyị bụ n'uche na-agafe agafe, n'ihi na ahụ anyị na-anwụ anwụ na-anyịgide mkpụrụ obi. Ụlọ aja nke a ka bụ were ọtụtụ ihe na-adagide uche mmadụ. O siri anyị ike ịmata ihe nọ n'ụwa. Ọ bụkwara anyị nnukwu ọrụ ịghọta ihe dị n'ihu. Ma olee onye ga-achọpụta ihe nọ n'eluigwe? Onye pụrụ ịmata ihe ibu n'uche, ma ọ bụghị na i nyere ya mmụọ nke amamihe, bịakwa zite mmụọ gị dị asọ nke si n'eluigwe kacha elu. N'ihi nke a ka ụzọ ndị nọ n'ụwa jiri kwụọ ọtọ, abịakwa kụziere ndị mmadụ ihe na-amasị gị, onye nwe anyị. Maka na site n'ụbọchị mbụ, ọ bụ site n'amamihe ka i jiri zọpụta ihe ọbụla na-amasị gị. Okwu nke ose bụ ụwa. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. Ị na-emeri mmadụ ka ọ bụrụ ntụ, ị bịakwa si na ụmụ mmadụ laghachite azụ, n'ihi na puku afọ n'ihu gị dịka ụnyaahụ gara aga, ọ dịka nche abalị. Ị na-azachapụ ndị mmadụ dịka nrọ, dịka ahịhịa na-epulite n'ụtụtụ opuo bịa mịta ifuru, ma n'oge mgbede ọkpọnwụọ bịa nwụsịsịa. Mee ka anyị mata otu ndụ anyị ga-esi dị nkenke, ka anyị wee nweta amamihe n'obi anyị, onye nwe anyị, ma jụọ iwe gị ọ ga-adịgide ebighị ebi. Gosi ụmụ odibo gị ebere gị. Na chi ọbụbọ, mee ka anyị jupụta ịhụnanya gị. Anyị ga-aṅụrị na-egori ụbọchị niile nke ndụ anyị, ka ihu ọma nke dịnwenụ Chineke anyị dịnyere anyị, ka anyị wee nweta ọrụ aka anyị ọdịnihu.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara Filemọn. Kama n'ihe ịhụnanya, ọ ka mma ịrịọ gị arịrịọ. Ana m echetara gị na ọ bụ mụ onwe m bụ Pọl na-edere gị akwụkwọ a. Ugbu a aghọọla m agadi, maka nke ka nke bụ abụtụkwa m onye atụrụ mkpọrọ n'ihi Kristi Jesu. Biko, ana m arịọ gị arịrịọ banyere nwa m mụtara ebe a atụrụ m mkpọrọ n'ụkwụ na aka. Nwa m na-ekwu okwu ya bụ Onesimus. Ana m ezighachiri gị ya. Enwere m ike isi na esikwa m otu ahụ na-ezitere gị akụkụ onwe m. Ọ garara atọ m ụtọ n'obi ka mụ na ya nọdụ, ka ọ nọ na-ejere m ozi ị kwesịrị ijere m oge a niile m nọ mkpọrọ n'ihi ozi ọma ahụ. Ma achọghị m ime ihe ọbụla na-enwetaghị nkwanye gị, ka ọ ghara ịdị ka amanyere gị amanye ka ime obiọma, ka a ga-asị na obiọma ahụ esighị gị n'obi pụta. Kama achọrọ m ka obiọma ị mere bụrụ nke si gị n'obi pụta. Ama m na anapụrụ gị Onesimus nwa oge ntakịrị, ka e wee nyeghachi gị ya mgbe niile ruo mgbe ebighị ebi. Ugbu a enyeghachi gị Onesimus ọzọ dịka ohu, kama ọ bụ dịka ihe karịrị ohu, nke bụ nwanne dị ụtọ. Ọ bụ onye m bụ n'obi karịchaa, mana nke ka nke ya bụ na ọ bụghị sọsọ na ọ bụ nwanne gị n'ime Onyenwe anyị, ma ọ bụkwa nwanne gị onye gị na ya si otu agbụrụ. Ihe ọ pụtara bụ, ọ bụrụ na iji ihe dum jikọrọ anyị ọnụ kpọrọ ihe, nabata ya nke ọma otu ị ga-esi anabata m nke ọma. Okwu nke ose bụrụ ụwa. Chawakwasa nwa odibo gị, kụziere m iwu gị. Anyị nọnyelu ụnụ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Otu mgbe nnukwu igwe mmadụ so Jesu na-aga n'ụzọ, o wee chigharịa sị ha, onye ọbụla na-abịakwute m ma ọ kpọghị nna ya na nne ya asị, ma ọ bụ nwunye ya na ụmụ ya na nwanne ya nwoke na nwanne ya nwanyị na ndụ ya
onye ahụ enweghị ike ịbụ nwa azụ m. Onye ọbụla kwa na-agaghị eburu obe ya soro m n'azụ enweghị ike ịbụ nwa azụ m. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu nọ ebe a na-akwado iwu ụlọ elu, ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala pịa ego ole ụlọ elu ga-ewe, ka o wee mara ma o nwere ego ga-ezu ụlọ elu. Ọ bụrụ na o bughị ụzọ mee otu a, o nwere ike ịtọ ntọala eji ewu ụlọ elu tupu ọ chọpụta na o burule ọrụ na-enweghị ike ịrụcha. Mgbe ahụ ndị mmadụ ga-eji ya na-eme ihe ọchị, na-asị, leenụ, kamgbe nwoke a bidoro iwu ụlọ ma o nwebeghị ike wuchaa ya. Ma ọ bụ, olee eze ga-achịrị puku ndị agha 10 buru agha gawa ibuso eze ọzọ nwere puku ndị agha 20? Ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala tụlee ma o nwere ike ibuso ya agha? Ma ọ bụrụ na o nweghị ike, ọ ga-ezi ndị ozi ya rịọ, kwe nkwa, mee ka ekpe udo mgbe onye na-ebuso ya agha ka nọ ebe dị anya. N'otu aka ahụkwa, onye ọbụla n'ime unu na-ebughị ụzọ jụọ akụ na ụba ya niile enweghị ike ịbụ nwa azụ m. Oziọma nke Osebruwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye gbakata ya lụ. Aga m ewere onwe m nye, aga m ewere onwe m nye ya, aga m ewere onwe m tinye n'aka Chineke, aga m ewere onwe m nyechaa ya kpam kpam kpam. Unu ọ na-alara ụla? Aga m ewere ị gakwa ewere onwe gị nye, ị gakwa ewere onwe gị nye ya, ị gakwa ewere onwe gị tinye n'aka Chineke, ị gakwa ewere onwe gị nyechaa ya kpam kpam kpam. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. O meworo gị ahụ, o meworo gị ahụ, ihe mmadụ apụghị mere gị, ihe mmadụ apụghị mere m. Ọnwụ nwụrụ n'obe, ọnwụ nwụrụ n'obe, ihe mmadụ apụghị mere m, ihe dị gị apụghị mere gị,
ihe nwunye apụghị imere gị, ihe ụmụ gị apụghị imere gị, ihe fada apụghị imere gị, ihe nwanne apụghị imere gị. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị imere m, o meworo, ihe mmadụ apụghị imere m, o meworo m ya. Amen. Chineke ebuka. Mmadụ na-egba belt parkway tata. I did. Ndị gba belt parkway. Belt parkway. Okay. Ama na ịgbalị ya maka afụlụ gị. Ana ama na ịgbalị ya. Ana ihe m ji eju ajụjụ a, ịma first statement masị m na Chineke ebuka, ọkwa ya? Ana mgbe ụfọdụ Chineke na-emela anyị ihe, we take them for granted. Anya ka anyị ji kwuo okwu a. Anya ka anyị ji gokwuo egwu anyị gụrụ na o megola anyị ya, ana ihe mmadụ apụghị imela anyị. Every day anyị na-agba belt. Agba m ya yesterday, agba m ya today, agba m ya nwanne nya. Mana enwere onye njelu kpele ekpele on Friday na hospice, ọnwụọ yesterday. Kedu ebe ọ gbara? Belt parkway. Unu ghọtara okwu a? Ka m bidokwa ya n'isi. Maka okwu mbụ na ịma anyị na-agị o meworo m ya, unu na-enene ya, o megokwolu m ya. Because we take some of these things for granted. Ana mgbe ụfọdụ ọ dị anyị ka enwelu ebe a kụnyere osisi nke ndụ anyị iche, mana until o mee onye ịma ọfụma, ana onye ahụ bụ ezigbo mmadụ kwuo, mana ọ bụla etu o si masị Chineke. A young man na belt parkway, 56 years, ọ ka bịara nka sọ ụmụ anya moto, amasị na nwere reflexes na onye ya da atọ dozi atọ. Na belt, na ebe between belt and is that left ear or whatever it is, something like so. Ọ gatebere ọda aka, nwee fatal accident, spinal cord gbajie, 3 years bedridden. The whole thing turned upside down a few days ago. On Friday, ụmụnne kpọrọ Fada bịaba. I anointed him on Friday, which was my birthday. I was lying on my bed relaxing. And thank God, when my birthday was a very low-keyed one. I went. Then by 4:45 yesterday evening, Father, no never go. And I had to go back again. And na ihe ji kwuo okwu a bụ ka ọ lụtụla anyị aka n'ihe ọgụgụ nke mba, si anyị kedu onye ma Chineke, kedu onye ghọtadịrị ụwa anụnwa anyị nọ. Ọnya bụ the book of wisdom. Ọ sị anyị kedu onye ghọtadịrị ụwa anyị nọ. And ọ bụ na anyị nwee ike zaa ajụjụ ọfụma, ifu na ụwa anyị adị mfe. Maka ọ bụ na ịghọta ọfụma na ịghọtara ụwa ebi na ya, ana ịghọta ọfụma na ụwa anụnwa isoko, maka ọ dị kedu onye ghọtadịrị na gị nwa na onwe gị aghọta adịrị ihe ga-eme echi, ị mara ihe melụ ụnyaahụ. Even ụwa nke gị anyị nọ na ya, you have not even been able to piece it together. Onye benja. That's why I'm not bothered about tomorrow so much. Yes, we plan as human beings. But I don't bother so much about it. I'm going to say, mmadụ si mo bịa wete
ma mụ na chetara akụkọ ahụ. Ka ya bịa gụọlụ m aka m. Mụ weta aka m ka ya nene star jụrụ aka m. Ka ya wee gwazie m etu echi m ga-adị. Nsị aka m nke a. Onye zi weta aka gị zụọ aka gị ezo maka ndị na-ejebe dibịa ma ndị na-eje ụmụ ekpere backyard. Nke ọbụ na ijele azị weta aka gị ọkwa ebe a ka pawa gị dị. Azị weta ya kụọ ya ofe kpaka na-akọkasị anakọlụ gị ike gị niile. This is your power. Because this is your hand of blessing. Ọkwa ka m na-eyuzu ka Chineke jikere na-egozi unu nna na nwa ofu aka ka ha bịa ego na lai njidie nzo ya sị mba na ọka agụọlụ m na between Jamaica and Hillside ga-agụọ na ọka agwa m etu echi nsị na baby body tata. I've not even been able to pieces today. Amabọdụ m ihe mụ na tata ga-eme ị ka ga-agụrụ m nke ga-eme echi na nke ga-eme in future. I don't care about it. Anọ nya bụ ihe ọgụgụ nke mbụ si anyị nyawazi n'anya isi. Nyawazi n'anya isi. And ihe ga-eji ọghọta ọbụrụ nchetalụ ndị bịara ụka last Sunday, I spoke extensively about humility. Umana. One of the instances in Yelono bụ ọ bụrụ na unu cheta na villages unu ndị lụrụ n'enu in the 60s. Maka anyị nwere couple of them na Nobi. Ndị lụrụ n'enu in the 60s. Unu enu ha ahụ dị as good as ebe a na-azụ ọkụkọ tata. Mana ọ bụrụ cheta mgbe ahụ obodo na-eme gịnị na-abịa ekiri ya ekiri. Enwere nke my dad kpọchachala accident maka they were kids. So nwoke alụta nnukwu na enu mana ọ na-akpị mkpiri nne. Ọ dịnye ụmụaka ihe. So ụmụaka kụrụ egwu mmọnwụ na Christmas je na bie kụgide egwu. Ụmụaka gbagide hit ya na-eme ha na-eche maka nwanne ha lụtara na enu ọkwa o ji ego. Eje ha na-echie. O nwere ka o megide ọpụta na gada. Ọ nọrọ okiribe ha okiricha ha ọjọọ ha enweghị ọnụ na alụ na bọọlụ tata. Ha wee ji maka ya kpọchacha ndị lụrụ n'enu asị ọ sị mgbe lụtara n'enu na abụrụ ezigbo mmadụ. Mana ije ebe nwoke ahụ tata itinye ọkụkọ na ya ka ezu ọkụkọ ya nwụcha na ya ya ihe a na-egbu ọkụkọ nwere ike isi mana wọọlụ dị n'ụlọ ahụ gbuchaa ọkụkọ. But it was the best at the time. O wee gosi anyị n'ihe a niile mgbe ụfọdụ na-anụ ihe nji eme ha niile bụ ka m wee dobere ụmụ gị na ụmụ gị ka ị na-edobelu. Ọkwa ifuru ihe amaghị mma tata echi ọ ga-adị as ugly as anything you can ever envisage. They may not even want to ask. Enwe nwaanyị paakị katara akwa paakịta akwa ọsị nọ ya nwụzie ka ụmụ ya nwaanyị wefu akwa ha yiri gị ka ji akwa gaghị eme. They can't even buy another one. And at a point, akwaga niile adị obsolete. In the 70s, ihe ndị mmadụ Igbo ngọkwe na nke ụmụ nwaanyị onwe nke nnukwu akpụkwụ a na-afụcha picture my mom ha kpola enwe nke nnukwu anọdụ n'enu eyizie bongo. Ọ na-aga mgbe ahụ they were the fashionistas ọ na-ekwo. At a point in time, bongo pụọ eyibe trouser na-ataba irize bongo dị ka Igbo onye ogbo. Kịta kwa esikwana from bongo ahụ baakwa nke na-ataba ọ dịkwa nka bongo ọpụtakwa n'ọzọ. Ifu na-etu aka ụwa dị a na-emekasị ya na-eme ya na-agbaga na-agbada. Enwere ebe onye ọbụla na-eje anyị niile kwa ofu ebe a na-agbara. Onye ka akwụkwọ nsọ si anyị onye ọbụla jiri nwayọọ ka onye ọbụla bie n'ụwa bie ya peacefully. Onye ka o ji wee sị na sọọsọ onye ga-aghọta Chineke bụ onye mmụọ Chineke ma gịnị nọ n'ime ya. Na ọ bụrụ na ị were agụgụ isi mmadụ na-anụkasị ihe na-anụkasị na you can never move beyond your nose except you allow the Spirit of God to lead your way. And mmụọ nke Chineke ji aka ya na-edu gị
ifu na nghọta gị ga-adị iche na nghọta onye mmụọ Chineke adịdu. Even the way you process, the way you even perceive pain, even the way you react, the way you relate will be different. Ị bịa n'oziọma, ndị gụrụ oziọma n'oyibo ga-afụ ihe ọ sị bụ, you can never be my disciple if you don't hate. Or use the word hate. Mana abịa n'Igbo sị na ị ga-eme gịnị ka ndị gụrụ oziọma, na ị ga-eme gịnị, na ị ga-akpa asị. Ịkpa asị ọ bụ ezigbo ihe? Ọ bụ ezigbo ihe nụ, ka isi akpa asị. Mana ihe akwụkwọ nsọ lụtara aka ebe a ka o wee kọwara gị the magnitude of where you place your God beyond gịnị everything. Onye ga akwụkwọ nsọ ji wee sị, you must love the Lord your God with all your strength, with all your might, with all your power. O wee move wee sị gị, and your neighbor as yourself. Mana ọbịa na nke ahụ sị na ị ga-akpọ nne gị, kpọọ nna gị, kpọọ ụmụnne gị, kpọọ ihe niile, and to the extent na ị ga-emekwu gịnị, na ị ga-akpọkwu onwe gị nwa asị. Anyị ma na mmadụ ịkpọ onwe ya asị, aka ebe a ka m gụlụzie mfụ na mgbe ekwuzi na mmadụ ga-akpọkwu onwe ya asị ka m fụ na danger adịgo. E nwere onye kpọrọ onwe ya asị? Mmadụ ada akpọrọ onwe ya asị, maka ọ bụrụ na ị fụrụ onwe gị n'anya, ị ga-afụ mmadụ n'anya. You won't even know how to love if you don't love yourself. And every person with this instinct of self-preservation. Okay, onye asịrị ike. Usually self-preservation bụ iweta aka ka ime mmadụ ụlọ mee gịnị? Ọ maka na ọ ma na mbụ fada na ma ya amụ ya. Maka mebi ọ bụrụ na dọkịta nna wetara aka kịta oze mana etu ọ bụ fada na-ekwu okwu Chukwu, ọ ma na fada ama emie ọ ya bịa ka o ji ene ihe uche ya bụ fada, what do you mean? Mana self-preservation, that's the human nature. Mana Jesu bịa tata sị na ị ga-ajụkwu onwe gị maka nyanwa. We go so that nothing on earth should be a stumbling block in your relationship with God. Nothing. Where do you set your priority? God is very important. And kedu ihe ga na-enye Chukwu? Part of Okwuchukwu n'otu, I have onye ọbụla nọ n'ụwa should devise a means of communicating with his God. One. And then number two, onye ọbụla nọ n'ụwa should personalize God. Amabụ nọ na-aghọta okwu a. Ịmalụ onye mụrụ ụmụ 5. Ụmụ 5 ahụ na love parents ha in the same way. No. Each person may personalize how he or she. Enwe ndị ọ ga-abụ bụ na parents ha mụta ha. Mmadụ nwere ike ịmụ ụmụ 5. Out of ụmụ 5 ahụ, ọ bụrụ sọsọ ofu bara uru, ọ ga-abụ ọnọkọta ọsị Chineke, what of ọ bụzie na ya mụtara dị nwa, gịnị ka ya ga-eme, gịnị ya ga-eme. Etu a ka ọ dị na Chukwu. Personalize your relationship with God. Make it very personal. Formulate, apart from the Okanwelo, what we call public and private prayers. Are you there? We have public and private prayers. Am I right? Now, the public prayer is the one we are doing now. Then there is private prayers, which is your personal relationship with God. You must formulate how you approach God in your personal way. Do I tell you my own? I praise God more than I ask for anything. I praise God
more than I ask for anything. I thank him in the morning, I thank him in the afternoon, I thank him in the night. I thank him even I thank God. Show gratitude to him. Show him your nothingness before him. Stand before him in utmost humility, and God will stand by you. And I picked this from the life of David. David was a great king. He was very knowledgeable. He was so blessed by God. And God said to him that David imagined a Togo. Out of the whole kings of Israel, David was the only one that never went to war because of God's love for him. Kedu ihe David ji wee jide Chineke n'ana? Unoma. Praise! David ga-anọ n'ọta Chineke etu ọ na-agba egwu ọ na-agba ka onye amara ihe. Even ndị mmadụ na-enye ya, this was a king that was so blessed, he has everything. But ọ nọ n'iru Chineke ọ na-agba egwu, ọ gbakata, ọ bido ọchịrị afịa niile kpọsa na. Ha na-enye anas ọbụzikwa eze ha nwanụ. Mana ọ na-abụ David mechi ihe a Chineke nekata ọsịa David, what can I do for you? David asị enwekwana ihe mmụ ihe emelụ m just to gozi be mmụọ Chineke welu ngozi na-eme gịnị? Na well. Ebe aka nsi zute nke m. And Chineke na-emelụ m ya. Learn to praise your God. Love God beyond all telling. And God will bless you through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Na apostolic ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ekpele nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya. Ụmụ gị agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji welu sọpụrụ gị, iji welu nye gị ofufe n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
natazie n'isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ka anyị chetakwazi n'ụzọ pụrụ iche ụmụnne anyị ndị bịala ụka tata, Sọnde ya na Ann Duru, ndị bịala igosipụta Chineke ihe ọma nke o mere na ndụ ha. Ihe ndị a niile ka anyị yọọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọghị site na Kristi Onyenwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ n'efe gị bịarue n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu. Ayọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onye lụdọ. Welite n'obi enu. N'ụdị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri
ya ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ya ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ga-ewere mgbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke bụ gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu,
na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị nọ wee keta ndụ ebebe ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
ụmụnne m na Kristi na n'ụlọ nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọdori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Great is thy faithfulness, O God my Father. There is no shadow of turning with thee. Thou changest not thy compassion, they fail not. Although the being thou
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri na-enyekwa ha ndụ. Otu a anyị si mezuo emume aja nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Maria ho mere, ndị na-ekele ya. Maria ho mere, ndị na-aja ya mma. Mo ndị na-ekele ya. Maria o mere, ndị na-aja ya mma. Ịmarụ ndị ahụ nyere anyị, anyị na-ekele ya. Ịmarụ ndị ahụ nyere anyị, anyị na-aja ya mma. Otodri Jesu, here our parish announcement. As you know, the Bishop's annual Catholic appeal is still in progress. We will reach our goal as you fulfill your pledges. Please help us accomplish this together. Thank you for your generous support. Religious education registration is now open. To register your child, you can do so at the rectory office Monday through Friday from 9 a.m. to 3:30 p.m. Please bring a copy of your child's birth certificate and baptism certificate. Also, you may register today in the rectory basement after the 9:15 a.m. and 10:45 a.m. Mass. We missed that one. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, first communion, and confirmation. For more information and to register, please contact the rectory. We warmly invite everyone to join us in commemorating the anniversary of the transfer of the sacred relics of St. Fortunata on Sunday, September 14th at the 12 p.m. Mass. Come and share this special celebration with us. All are welcome. The youth group of St. Sylvester Parish on their 8th anniversary invites the entire community to a night of praise and worship on Friday, September 12th from 7 p.m. to 9:30 p.m. The first class relic of St. Carlo Acutis will be present for veneration. For more information, please take a flyer from the back pews.
Otodri Jesu. I get Thanksgiving procession, 2 of them today. So can I be there with the family of Sir and Lady Andrew? Mama onye nwanyị anyị ga-atụrụ Chineke mama onye nwanyị anyị ga-atụrụ Chineke onye nwanyị imela anyị ga-atụrụ Chineke mama onye nwanyị imela tụrụ Chineke anyị ga-atụrụ Chineke mama anyị ga-atụrụ Chineke mama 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 anyị ga Chineke mama onye nwanyị anyị ga-atụrụ Chineke mama onye nwanyị imela mama onye nwanyị anyị ga-atụrụ Chineke onye nwanyị anyị ga-atụrụ Chineke mama anyị ga-atụrụ Chineke mama onye nwanyị imela ọ gọziri m agọzi ọhụrụ m n'anya ọ gọziri m agọzi ọhụrụ m Chimle Move on, move. Chimle Chimle Chimama ọhụrụ m Chimle Chimama ọhụrụ m n'anya ọ gọziri m agọzi ọhụrụ m n'anya o mere anyị mma o tinyere anyị jara o nyere anyị ndụ ọ gọziri anyị Chimle Chimama Chimle Chimama ọhụrụ m n'anya ọ gọziri m agọzi ọhụrụ m n'anya ọ gọziri m agọzi ọhụrụ m Chimle Chimama ọhụrụ m Chimle Chimama ọhụrụ m n'anya Chineke mewara m ihe yara ya onye kere uwe mewara m ihe yara ya ka m were amara too ya onye kere uwe mewara m ihe yara ya ka m were amara Amen. Amen. Last Sunday, mgbe mụ na Ezinne enwe ndị na-ekwu okwu n'ụka
Biko ndị nọ n'azụ keep on quiet. Angela nọ n'ụlọ ụka, please. Mgbe mụ na ya na-ekwu okwu last Sunday, o wee sị m na ya abụrụgo dọkịta. Ma ofu ihe nnekatịa nyanwa ka m ji malụ na whatever you set your mind to do, Chineke nyere alụ gị aka ifu na ị ga-emenwu ya. Maka nji ekwu okwu a maka ụmụ agbọghọ ha niile jụrụ ebe a sị na ha emechago okenye na ha emejezi akwụkwọ. Onye a na-ejekwa ọdụgụba akwụkwọ maka akwụkwọ bụ ego na Amerịka, ọkwa onye agụrụ akwụkwọ na Amerịka ama akpata nwukwu ego kama ị na-akpata ego ikeketa orie. So just to appreciate you and to use you as a point of contact for ndị ọzọ niile ike gwugolo ma ndị filugoro na ha memenwuzie ka ha malụ that in your age, grandmother, that you could do it, and if you can do it, any other person can do it. Na ọ bụrụ na Chineke solukwe. So ọ gị nwa bụ a symbol of maka ihe a bụ doctor in nursing. Adekwuzi okwu RN, adekwu okwu bachelor, adekwu okwu masters. Na ihe adekwuzi bụ ọkachamalụ n'ịgba ọgwụ. Kwa ịkọnụ Chineke aka na ọ dịrị ofele. So, and again, and this is also to acknowledge all our women. Makono na agbane. Anu me ekpopukwolu ndị n'ogbu. Akwụkwọ niile ụlọ na-agụ dịrị izi. Maka ị ga-afụ mmadụ oburu nwa n'afọ, kwọlụ n'azụ, na-alụ di, na-agụ akwụkwọ, a na-agụrụ ebe ụnụ na-agụrụ. Ana m ekenekwa unu, Chineke gọzie unu niile. Ọ ga-adịla ụnụ mma maka ama na mbọ niile a na-agba bụ ka ọ dịla ụnụ, dịla ụmụ ụnụ, dịlụ ndị ikwu na ibe ụnụ. Ọkwụnya ka a na-ata n'afọ niile. Ya masị ka Chineke gbaa unu ume. Ya bụ anyị na-ayọ Chineke ka ọ gọzie anụ duru, gọzikwazie anyị niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Adị nwe onye nna-achị ime isi mana achọọ m ime isi maka aka mere azụ ọgba nkụ. Ọgwụrụ mbike, ọgwụrụ mbike. Chineke gọzie gị, o ya dịrị gị mma, o maka anyị na-eme isi bụ ụmụ nwoke rinne mana ma eme isi ụlọ. Otodri Jeso. Bikono, onye ọbụla mechie ọnụ ya na anyị nọ n'ụlọ ụka. Mass Adibahova, please. Ngwa, the second group, Sonny and his family and friends. Ngwa, the one now, ndị ukwe. O mere ya mgbe na-atụwaghị anya. O mere ya mgbe na-atụwaghị anya. O mere ya mgbe na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. O mere ya mgbe
n'elu narị. O gwere ya mgbe ọ na-atụghị anya, o mere ya mgbe ọ na-atụghị anya, o mere ya mgbe ọ na-atụghị anya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. Idebube, ịdị oke ọnụ ahịa. Mesaya bụ Chineke onye m na-efe, ribe otito n'ibu ọkaka. Ị mara mma o Chimo idebube, ịdị oke ọnụ ahịa. Mesaya bụ Chineke onye na-efe, ribe otito n'ibe ọka. Amen. Ọ bụrụ na unu chetalụ okwu Chukwu m, unu afụ na it boils down to giving gratitude to God. Ana-ekene ahụ ka Sọnị bịa ka abịa nye Chineke. Gịnị ka ọ na-ekene Chineke? Na o tinyelụ ndụ n'elu ndụ n'elu ndụ. O wee ka na-eme, maka mma m na nwatakịrị ka ọ bụ. O wee ka na-eme 50 years. Ya bụ na almost na obigo half of ihe ọ ga-ebi n'ụwa. Ịgbago half time. So can I watch about the next 50? So I can get the next 50 or one year. So okay, can Chineke no duro fele o makana ọbụna Chineke melu gị ikene ya etu o si kwu n'akwụkwọ nsọ sị na onye ọbụla kwupụtara ya n'iru ụmụnne na ya bụ Chineke ga-ekwupụtakwazi onye ahụ n'iru nne ya nọ n'eluigwe. Ya bụ ebe ọ bụla ịbịa kwupụta Chineke n'ụbọchị tata, anyị na-asị ka Chineke kwupụtaba gị n'iru nne ya nọ n'eluigwe, ka ọmalịcha ebumnobi gị niile na ihe ọma niile nke na-eme na ndụ gị ka ọ multiply ya. Enwekwana ihe ọbụla bụ ọgbata uhie nyelu ndụ gị n'ụwa, anyị na-asị ka o si n'ebe ị nọ wee pụọ, ka ọ gbatee aka ebe ị nọ. You are God's number one. Ị ga-abịa ife nyelu ikwu na ibe gị, ị ga-abịa ife nyelu ụmụnne gị. Ịnyanya ọbụla na nsogbu ọbụla nke gbalụgo okirikiri, Chineke anyị na-asị ka isi n'ebe nwatakịrị n'ụwa nọ wee tụfuo ihe ndị ahụ niile. Ka ndụ ya bụrụ ndụ aṅụrị, ka ndụ ya bụrụ ndụ agam n'iru, ka nzube niile nke ọ na-ezube bido tata wee gaba, ka ọ bụrụ nzube ya bụ Chineke ga-emejupụta n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jikere na-egọzie gị nna na nwa na mmụọ nsọ. Amen. And I wish na ụmụ okorobịa niile anọ na-abịa ụka. Ụnụ aka akwụrụ mbụrụ gaiman, mana anọ n'ụlọ ụka ọkwa ya. Ụnụ akara mbụrụ gaiman maka emebe gai ụnụ afụ na ama m emie. Mana anọ n'ụlọ ụka na-efe Chineke. So na-abịanụ maka ama na ụnụ bicha around. Am I right? Sonny? Ya bụ na sọ silver golden jubilee ka ha bịa. Okay, gba Belt Parkway. Belt Parkway. Thank you. Okay. So biko na-akpọpụtala anyị ha na-abịa na ụnụ bịa anyị niile na-anọ etu a anyị adịghị eri mmadụ, anyị adịghị ebepụ mmadụ isi, saa aṅụrị ka anyị na-enwe na-efe Chineke. Ọkwọ na ya.
Otodri Jesu. Because taa the first Sunday of the month of September, mbọsị ndị nne na special blessings. Ndị nne, ndị choir. Ani mere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere n'obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyelu nụ Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị n'isi ụmụ nwanyị ndị a niile ndị iji melụ ngwa ọrụ nke ezinụlọ gị. Nenụ ka ha si nwee aṅụrị gbala egwu wee bịa n'iru gị, egwu nke ha ji asọpụrụ gị, egwu nke ha ji ekwupụta afa gị, egwu nke ha ji ewelụkwazi onwe ha na-enyechi ya gị n'aka. Anyị na-ayọ ka ị nekwasa obiọma niile nke ha ji bịa n'iru gị n'ụbọchị tata, ka ị sitekwazị n'obiọma n'ụwa wee gọzibe ha, gọzibe ụmụ ha, gọzibe ndị di ha, gọzibe ndị nwunye ha, gọzibe aka ọlụ ha, gọzibe mbọ niile nke ha na-agba n'ụwa n'ụwa. Ọtụtụ n'ime ha nwekwazịrị mkpa dị iche iche nke na-enye ha nsogbu n'obi. Ha nwekwazịrị ọtụtụ isi ọwụwa nke na-awa ha. Ị bụ Chineke mazụ ihe niile, ịma anyị karịa ka anyị pụrụ ịyọ gị. Anyị wee na-asị ka ị gaba njem n'isi ha niile n'ofu n'ofu, ma gbolu ha mkpa ndị ahụ niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ bụ onye na-aza mama, ọ bụ onye na-aza mama, mama ihe gị mma ka a ga-emere gị. Mama ihe gị mma ka a ga-emere gị mmụọ. Mama ihe gị mma ka a ga-emere gị yo. Onye ọma dịrị mma, onye ọma. Otodri Jesu. Otito dịrị Jesu. Because next Sunday, with the second Sunday of the month, anyị ga-enwe our general meeting. Afọ erule nkwapụ ihe anyị na-ozi embalmment. And anyị nwere ọtụtụ ihe to plan. So biko onye ọbụla jisi ike bịa ụka. Ama na ndị Enugu ga-eme ihe na Saturday. Sister Dr. Mary Margaret ga-emekwa ihe on Friday. It's a busy weekend. But anyị onye ji ruru abụọ ga-egwutecha ha. Anyị nwere the rest of the year to plan. So after the event ndị Enugu nwere n'Obi Igbo on Saturday, the next day ga Sunday, anyị ga-ejisike onye ọla agaghị eji maka event ya hapụ ebi ụka enwe in the afternoon.
Can we keep a meeting back? Can we see the rest of the year? Because event sister Dr. Mary Margaret Gao or Margaret Mary. All choti here, right? I'll go on Friday evening on the 12th. And I'll go in a parish on Brooklyn. Let me get the address. But the address is not at the flyer put through on our platform. So please, only all I get to the platform and verify it. Only there is support. You know, her birthday and a book launch. Okay, on 1526 East 13th Street, Brooklyn. The zip code will be very important for Ndine use GPS. Yeah, 11230. Friday evening, because Onyola Jisike got support here. And then on Saturday, all roads will lead to Obibo. Onyola Mebo Obibo now. For our brothers and sisters in the Enugu State Cultural Organization. Because that we've been planning to have seminars. One, estate planning, and the other one, financial management. I think during our last meeting that we are going to have one of the seminars on the second Sunday. Okay, this Sunday, but for some reason, we haven't prepared for it very well. But the second one I gave on financial management on the 12th of October. We are still on it. Or you can give on after that, then we do the estate planning or the chamber. And I remember that time we could a health fair. So I got combined one of the seminars with the health fair. We need all these things. MG explained before why we need them, especially as Ndebia Noboda. So I ain't gonna nke October 12th, we are going to have it. So let us all prepare for it. Please, after a Sunday Mass. All right. Birthday celebrants. On you, we bless you in the name of the Lord. Sonny Lozogo. The blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Okay. I will birthday last Sunday, we 3rd, we 5th. And for the past 24 years, I'm bebele. And I so Agma, your sister, ya been ketata. Can so partake in it. Okay, Sonic